Yeah, viewers all over the world. Aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite maọbụ ịkpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple, nnukwu onye mgbasa ozi ọdịnala Igbo, maọbụ ịkpọọ m a priest or ọdịnala evangelist. I will answer. N'ụbọchị taa ka isiokwu anyị ji wee bịa bụ do not put your God into test. Don't put your God into test. That is our topic today. Mgbe na-achọ ịkọwara gị bụ na onye anwa na chi ya ọnwụnwa, na o nwere onye ọbụla nwere chi ya ọnwụnwa n'asụsụ Igbo. Ịnwa chi ya ọnwụnwa bụ iburu chi n'ụzọ, and ndị Igbo tụrụ elu si na onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. So never you contemplate ka ị nwa na-eche gị ka ị mara na chi ya ya aza gị. Ndị niile tiri onwe ha n'ọnọdụ dị etu a ka ha nwa na-echi ha ka ha maa na chi ha ọ dị ile for nothing. Never you try it. Anwụ na ngwụ na nkwụ na-abịa na mma akọwara ihe kpatara na ime emie, gwakwa gị ihe mere ndị merienu. Yes, mana before anyị gaa n'ihu na nke a, ọgwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'ihu. Nwekwara ike isonyere anyị. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, forward ya 3 prayer requests, then make token donation to the account number. Echat them na WhatsApp. I will tell you other details we need for you in order to book you. Ọnwa alụghị nwere na nkụzi a, echefuna WhatsApp nọmba ihe dị nweta mbụ 0805 7837672. I repeat, 0805 7837672 or 0813 8243871. I repeat, 0813 8243871. Ị na-anya na screen gị ga-afụ nọmbas ndị a mkpọrọ. Gịnị ka m na-ekwu maka ya? Ọtụtụ ndị mmadụ anago onwe ha n'iyi maka ihe ignorant. You are not permitted in creation to start testing your God. Mmadụ ọ na-enene onye nkụzi ya anaghị akwụkwọ, onwenugo ebe ịfụrụ n'ụwa omen. As a student, isi ka ị test ya teacher, mara the capability of your teacher. Who does that? Now, onwenugo Chukwu ụmụ ụwa na ihe niile dị n'ime ụwa. Onwenugo bụrụ onye ọbụ ndị ahụ CEO, onye nwe ụwa niile. Gị nwere onwe gị bụrụ subordinate, onye na-arụrụ Chukwu ọrụ. Onwenugo na company ebe ịfụrụ onye a kpọtara ka ọ bịa rụọ ọrụ na company bụrụzie nyanwa na-enene na-enenezi the MD, onye nwe the company akwụkwọ. Who does that? Anyị bụ mmadụ, anyị enwero right whatever isi na ọgụ nwa ga-edevelop marking scale were enene akwụkwọ. Who the omnipresent, omnipotent, and the everything, the creator of the whole universe. You are not permitted in creation to do so. And whenever you do so, Chukwu okike na-afụta ya n'ebe ọkpọ onye kpụ ya. Ndị Igbo na-atịlu sị na eze onye agwana m na-ebu nsị na ọgọdọ apụkwa ụmụnne ya. Ị nwere right ịpụta sị na ị marachago onye bụ nna ya ụzọ mụta dị ọkpara onye mụrụ ya. Ihe na-achọ ịkọwara gị bụ mmadụ dị ndụ n'elu ụwa enwere right isi ka ọ nwa chi ya ọnwụnwa ka mmadụ ga-atụ. Maka ndị kwenyere ole nga ọ dị n'akwụkwọ nsọ, o nwere mgbe a na-akọ akụkọ gbasara Jizọs na allegorical story the Bible. E wee sị na ekwensu bịakwutere Jizọs ebe ọ nọ, wee sị ya na aka ụna adụghị, ngwa gị tọnụọ okwute ka ọ bụrụ bred ka i wee rie. Ime ihe ọ zara ya, ọ sị ya gaa nwa na chi ya ọnwụnwa. Ọtụtụ n'ime unu na-anwachi unu ọnwụnwa maka na ị ghọtara how things work in creation. You are not permitted. Ana m achọ ịgwa one of the natural laws. Do not test your God. You are not permitted. Gị na Chukwu abụrụ ọgbọ. Chukwu bụ divine. Is a divinity. Now, gị nwere onwe gị bụ just mma nke ndụ. You are just human spirit. Nwa ahụhụ before him. Mmadụ kwesịrị ịma ebe limit ejedebe. O nwere ihe mere 1988 na Benin. Ofu pastor, ịmara ndị Igbo na-atụ ilu si na nwanza dị juo afọ ọsị die obechere die chi ya aka mgba. Nwere si no wrong approach. Pastor wee kpechaa ekpere, ọ dị ka mgbe okwuchatara ume, o wee challenge the whole media. Ọ dị na media 1988 na Benin. Wee sị na ya ga-eje na zoo, na ebe a na zoo sotewe n'ime agụ ebe agụ bi, na ya ga-eje ebe a na agụ enwere ihe o nwere ike ime, nyere agụ ya akpacha nkata o mechaa ọpụọ. Ndị mmadụ gbakọ ụbọchị ahụ akụọ kwuoro ụbọchị anwa
ọbanye jiri aka ebanye n'ime zoo agụdo gbuo ya. ịghọtara ya. Enwere ụdị ndị dị etu atara igori ya. Ịnụrụ nwoke nke mere na South Africa, nwoke eji pastọ mala si na ya bụ onye chuzi o wee bụrụ na ndị ori ọ fụrụ onye ji egbe bịa ka ọ bịa snatch ya moto dị na aka stand ebe ọ na-ele, o were aka ya chụwa onye ji egbe na-etinye ya bụ echuzi, agba ya egbe ọ nwụrụ. Nke ọdịkwa ihe a bụ mmadụ enwechi ya ọnwụwa. O nwere ihe a na-akpọ common sense. Common sense bụ na bụ nke mma karịa statement. O nwere ihe a na ka nkọwarụ some of the tips ị kwesịrị ịma na ndụ a. Mgbe ọbụla ị merie mmụọ will desert you. Ọ bụgoro na ị nwere ike isi na na-eme ebe a enwere m ọdaechi gbaa m na ọma abụ agbaghọ ya aba. Ịghọtara ya. Ọnwa ọbụla ị nọkọtara tụọ ọnụ n'ihe ị nwere, dị careless, you will die. Ụmụ ya na-akpọ Samson, the strongest man on earth. Mana ume ya ezuru ya. O ruo otu mgbe o chefuo onwe ya, bido meme ngala. Ọ dị ya ka asị na ọmụ n'ike merụ o ji eme gịnị wee reveal ebe ike dị. Ọ bịa adịzi ya ka asị na osika ọ mụrụ na ike mmụọ na-enye ya. So mgbe ọ bụla ị cross ya boundary, ịtago itigo ngala, and ngala bụrụ ụzọ dị esi ya. So o nwere some principles of life ị kwesịrị ịgba. Ndị Igbo na-atụ n'usu na onye chi ikwu na-azọ onwe ya, ọkwa eziokwu. Mgbe ọ bụla ị dị careless, refuses to fight for yourself, you die. Yes, need go lucky. Onwe ka ndị mmadụ ndị amaka ekwusi wee gbee ya attack. Agba egbe ọ bụrụ onwe ka Chukwu si wee gbuchapụ ya n'ebe ị nọ. Ipi keres. They don't stand and say gba m n'onye nwụrụ. Maka na ngala bụrụ ụzọ dị esi. Achọrọ m ka m kwụwarụ the principle of life. Don't put your God into test. No matter what. Ọ bụ na mmụọ Chukwu na-eche gị ịpụtazie isi gị ije gbara asịrị ṅụọ. Ọ bụrụ na ị mara na ihe a bụ asị were na-aṅụ ya, mmụọ ga-azọ gị on the basis of ignorance. Mana ọ bụrụ na ọ dị for the basis of let me put God into test, you die and go. Take my word and take my advice. Ka mmakwara gị atụ, o nwere ụfọdụ ihe ndị mmadụ na-eme out of carelessness. Example, ka m kọwara gị nke a ịghọta, maka na o nwere ndị okwu a ji maka ha ada. Ị na-aga na main road iji okwu aga. I always advise you to walk against the traffic. Ọ bụrụ na iji okwu aga na-aga, ị na-agbada na-aga ebe ị ga na-efesi moto na-abịa, so ka ọ ga-agba nwe moto fero brek na-abịa towards their direction, izuo onwe gị. Yes, gị nwa na onwe gị maka obodo a si wee dị, ị ka na-eji ije abalị, ọ na-arụ n'abalị 10 o'clock 9 o'clock 11 o'clock ị ka nọ n'ilo. Ọ bụ ụjọ na ọnwa ụmụazị bịa tichaa gị nakọrọ ụfọdụ nakọrọ ihe iji dị ebube, ị na-asị na chi ga-egbo nwere ihe chi mere gị. Ihe abụ ka iji aka ụdọ tọrọ onwe gị maka na ị nwere common sense. Ị maka obodo si wee dị, ị ka na-eje na-agba klọb, ịbụwazi ịgbacha klọb pụta ụmụazị tichaa gị n'ụzọ, isi na anọ nwara chi gị ọnọzikwu ya, ọga madam chi gị na ya. Mana common sense ka ị nwere. Onye Chukwu na-azọ onwe ya. Ọ nwere otu nwaanyị pụtara na this morning send the message sị m na ya ji wee mechaa jekwa ebe nwa wee pụta ụmụazị nwa wee tichaa ya wee zuru ma fon ya nakọrọ ya ma ATM ya si anyị nwere common sense. Kedu ihe na-eme? Akọrọ details at that particular order hour. Ọ na-ebụrụ na o nwere ebe a na-akpọ security tips, o nwere ebe a na-akpọ dark zones, risk zones. Now ọ bụrụ na ị na-aga n'ụzọ each area ibi, ọnya bụ inwe common sense. Ọnya bụ na Chukwu na-azọ, Chukwu nyere anyị obodo aka anyị were mara ihe. Ị na-aga n'ụzọ n'obodo ibi, city ibi, ị mara na ebe a bụ dark zone, dangerous areas, and you are going there without no security, nothing at all hours. Ihe mee gị mere onwe gị. Ọnya ka anyị ga-akọwara gị. You are putting your chi into test, and your chi will desert you because you nwere kwesịrị inwe common sense. Ọ bụrụ na ị na-aga n'ụzọ, ị notice na o nwere particular vehicle na-eso gị, ịgba breki ọga chi gị anya go sign, draw your attention na o nwere particular vehicle na-eso gị. Ihe ị ga-eme common sense bụ chọwa ebe nearest police checking point ma ọ bụ ebe ọ bụ na enwere security ma police checking point. Ọ bụrụ na police checking point adọ mana police station dị along the road, ịdị ebe a tii trafficator mee ka ị na-aba na side police station park ya. Ọ bụrụ na ị park ya
then it's slow, the person is slow again. But when the person gafere slow again, one near in another yard again. Then where the nearest every year police station in general for a while. And for that particular they don't go to their house straight. They have common sense. You check, I would marry her. Now he was in email and the open gafere in a to slow very well. He show he maintain a distance with them. I want to have a good then. Man, they notice here the hack and they so slowly. Then Oga make a common sense. Man, all is out of your own ignorance. They try to pay attention to have early signs. Why you know where they try to keep pay attention. And we had about security conscious. Yes. Oh, I got two years own way. Oh, yeah, but I need to go to Vatican. You have a heart teacher cameras. Not there? Because that camera alone is enough to ward off evil men. Yes. So here na check while again na onye chukwu na aso onwe. Ihe emegoro ihe kwesịrị ime. Ka ị ghara ịdị vulnerable. So mana ọtụtụ n'ime ụlọ na-abụ ịnọkọta etu a, ị nwere ike ịma na ị nwere ọsa. Ije na-eme fasting, dry fasting for 1 month, 30 days, 40 days. Oga igbu onwe gị naanị iyi. Ya pụta ịghachi into test. Madam, Oga ọmụ na ahụ adọrọ gị n'ijere ụlọ ọgwụ asị na ị nwere ọsa ma ọ bụ na ị nwere diabetes. Ị mara ihe asị gị sọ biko sọbịa. Esikwana na God of choosing ma na God nke nwa ya asọ gị ma ọ na chi gị ga-asọ gị ya pụta ịghachi and ya ezumezu into test. Mgbe ọbụla gị na ha mara aka ha fụta na ịkpachara anya sị ka ịnwa ahụ ọnwụnwa Oga ha ga-agbakudo gị azụ. Common sense bụ ọnya ka Chukwu Okike ji wee kee dozu mgbọrọgwụ na mkpa ahịhịa for a duty. Na ọ bụrụ na ahụ adọrọ gị jee n'aka onye maara ihe na-eme gị ka o were mgbọrọgwụ na mkpa ahịhịa Chukwu kere wee nye gị maka na ọnya ka Chukwu ji kee mgbọrọgwụ na mkpa ahịhịa for his glory. Mana ịkpacha anya jụ na ihe triti ọya ka ịzọwa ọya ka ị nwachighị ọnwụnwa Oga ọya egbuo gị. Ihe na-achị kụwa common sense. Common sense bụ don't test your God. Isi na ka ị nwachighị ọnwụnwa. Yes. Ọ mgbe o rechiere chi gị mana ị kwenyere na ya kwụnyesi ike mana ime eji aka si kwuchie ụzọ si moto gbuo ogu ijiri aka kwuchie ụzọ si moto gbuo moto egbuo ogu. Ọ pụtara na Chukwu abụrụ Chukwu, ọ pụtara na mmụọ a nọrọ ọrụ mana akpọfụ ya ignorance ịchọ ka ị nwachighị ọnwụnwa echi ka ikoo ka achịcha na-ebuzi Chukwu. Mana ọ bụrụ na ị nọrọ onwe gị ị nwere ike uche gị adịrị ya ị na-aga nnọọ for no reason moto efere break from nowhere because na ọ bụrụ imeri out of intentional ka ị nwachighị ọnwụnwa mmụọ nwere ike ịbịa tinye aka bupụ ya bụ accident ya moto asịta ọchị ga ọmarọ. Yes, ọ bụrụ na moto ahụ nwere ike ọ bụrụ na ọ nwere gosi wee tọchị. In fact, ndị na-ebe a ga-testify na this is miracle na ha bere ụdị ya. Mana ọ bụrụ na ịkpacha anya ahụ adịrọ gị o nwere ndị sị na ha bụ 7 days Adventist ndị asị na ha adara aṅụ ọgwụ. Oga ọ bụrụ na ị ṅụrụ ọgwụ yes ị ṅụrụ ọgwụ mana ịdị down and you need not diet ga control whatever is your sickness you will die. Azụburu onwe ti n'ọnụ aga iyi onye ka ọ ga-ajụ ihe mere ndị ya. Samson was a choosing man of God, is a called one. Mana mgbe ọ basi gabachie n'iru ọnwụ ọchanja amara na ofu onye abịara ahịa. Gịnị ka m na-ekwu maka ya? Ị nwara chi ọnwụnwa ịfụchara poison si ka i rie ya ka ị maa na ka ị wee challenge ya chi nwụrụ. Yes, ị ga-egosi na ị ka chọrọ ndụ n'ụwa onye ya wee nyebi. You must first indicate na ị chọrọ ịha ewee nye gị. Ọnya ka eji si na Matthew 7:7 sị and I quote, yọọ ị ga-ayọta, ask, seek you shall find. Ịchọsi ike na ihe a ihe dị mkpa kụwa akara a ga-eme knock the door will open. Meaning you make effort to yourself. You make effort to yourself. You can't just fold your hand second watch you ka ikpe ekpere ma ọ ka ịchụ aja ka egosi n'elu daa na who does that? It will not work. Maka na ị na-anwachi ọnwụ. We are not permitted in creation
ka ị nwa chi gị ọnwụnwa n'ụdị abụ n'ụdị because o nwere ihe Chukwu ga-epuruvuru gị again. Ị na-anwa chi gị ọnwụnwa ka Chukwu puruvuru na ya bụ chi. O nwere ozi anything ọ ga-epuruvuru gị. For your existence, for your life alone is enough miracle. Is enough proof. So learn from my message and have common sense. In the sense that there will limit, there will some certain things man is forbidden from doing on earth. Yes. Asịrị gị gaa nwa na chi gị ọnwụnwa. Gaa nwa n'afa Chukwu gị na nkịtị. Yes. Those things, and do not spoil what you cannot create. They do not destroy what you cannot create. Ihe niile are natural laws given to man. And I have told you in my previous lectures, more than you happened ime ihe kwesịrị ime, you blame yourself. So learn from my message today. Never you put your God into test. Maka once you do it, ọnwụ ya watching to gbuo gị. Maka ụmụ mmụọ ya amacha n'ịma wee sị ka ibu into test ka ị challenge ya, ha ga-agba gị nkịtị. Yes, nwụọ nke ga-aga kasa nsị kpọchiri ntị wee reveal ihe a si ya reveal o mere ka Chukwu ghara ịhapụ ya ka ọnwụ gbuo ya. Despite the fact na ọ bụ onye wee called one, a Messiah to his people. So kedu ihe ị na-eche na ewu? Ọ bụrụ na ana na ime ihe a sị ga-eme na-eme, you face the consequences lụrụ onye mere ihe ahụ a sị ga-eme na email. That is natural laws. Chineke anaghị eji pacha. Ọ gwa gị etu a ka ọ ya esi dị, ma a na-etu a ka ọ ya esi dị. Ka m kwụsị ebe a. Ị nwee ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, chat ya m na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 or 0813 8243871. Na ya na screen gị ga-afụ nọmbas ndị a mpụrụ. Ka amara nke Chineke pụrụ ime ihe niile be with you all. May you be favored. May you be protected now and forevermore. Ya gazie.